La Liga wụ nke kacha kpọọ Premier. Asa ịma onye isi wee kpọọ La Liga na ọ bịa na-emetụ m n'obi. Okay. Based on na ama m na asa na-ekili bọọlụ. And o nwere ka o si na-adịzi m na-enwe ike na ọ bụzie na ị na-ebulukwu ya by over 2.5, that's 2 odd, short 2 odd. Ị na-eme nke a ma nke bụ short 2 odd. Hey! La Liga. Asa na-emekwa short 2 odd. Ịma short 2 odd. Ịma Premier Soap or Premier Cool. Happy ha. Premier League. Premier League and La Liga. Makwa Enyimba. Maka ga-ahapụ ụlọ gị ga mewe nke ndị ọzọ. Ịma Gabros. Ama m Enyimba. Ịma Gabros. Gị nwe m Enyimba. Ịma Gabros. Ịma Enyimba. Ama m Enyimba City. Chee ka ebido lawazie kọọ maka ama m na anọgo kọọ na-abata left right and center ebe ọbụla na-acha ọkụ na-asị m ego ọ gịnị mega gị pik goro kọọlụ m ka m tinye ọnụ n'ihu nnu mega taa ngwa si gị na anyị akpọpụ ego akara ekwentị anyị onwe ndị nọ na-agwa anyị si n'ọtụtụ oge na anyị anaghị akpọ nọmba anyị many times so ka m kpọọ ya taa mana ama m na nna adịkwa akpọ ya, ana m akpọ ya nke ahụ ka m ma ama nna akpọ ya all the time so mana ka m kpọọ ya ọzọ tupu m anara kọọlụ a makwana ka m naragodo kọọlụ a ka onye aghara ehihie ọma. Okay. 08182426591. Isi na ọ dị fast ma ewere nwayọ kpọọ ya. Asa na eke esi akpa ya ka ụmụ iyo okwe. Nwanne ka m bude gị ya na 081. Ọ gachere gịnị wụ 081 ka afọ ụmụ pinọpinọ ka ị na-akọọlụ ya. 242 6591 08182426591. Akara ekwentị nganga Igbo Radio Show na Hot 93.3 FM. Si gị na ịbatago n'ihe anyị na-eme ngwa ọbọtụ ka ị chọọ ka mmiri. Ụtụtụ ọma. Ehihie ọma ka anyị nọ. Ọ Nigeria ka anyị nọ. Anyị ma na ị na another continent. Anyị nwa nọ Nigeria. Africa ka anyị nọ. Onye kpọbatara m n'ebe unu nọ biko na-eweli iwe. Uche anyị dị ya. Anyị enweghị. Daalụ. Ma gịkwa. Ọ dị ndụ. Anyị anaghị ewere gị iwe hapụ onwe ihe dị ka iwe. A na-eziokwu. Ngwa sị gị ngwa ọwụkwa anyị osikwa anyị n'aka 08182426591. Wakara ekwentị anyị si gị na ihe anyị mega ebe awụ gwam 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 na nganga Igbo Radio Show. Taa anyị nwere ilu Igbo, nwee okwu ntụgharị, nwere okwu ntabi ire. Ehihie ọma. Hello, Ada Bekee, ka ije dịkwa nnọọ mma o. Ka onye mụ na ya kwuga? Chiboy, ya second in command of Nwiyo. Nwiyo ka eje. Mpa n'enu ụwa anyị ada asị n'undo na mana anyị na-ekpu udo cheki enu dị okwu na agwa gị onye ahụ today ka m na-apịa edela mpa nnọọ Chibai ngwa ke nke chọọ ilu Igbo anyị nwe ilu Igbo, anyị nwe okwu ntụgharị, anyị nwe okwu ntabire. Atụrụ ka m kpọtụrụ onye ahụ. Okay, chọọ ka ị kpọtụrụ anyị taa. Mpa nnọọ Nwiyo mgbe ọbụla ọ na-atọ m ụtọ. Obodo kakao mpa kakao. Mpa nsogbu adịrọ enwere m ike ịnata nọmba gị na aga ngwa agha nkwụrụ na mgbede. Onye emebikwa ife ọkwa Brewery Avenue ihe eme nkwu ife dị ya Brewery Avenue. Abụcha Nwiyo gbasịsị amaghị m otu m ga-enweta nọmba gị. Ọkwa Brewery Avenue. Onye iru na ana ife adem ihe mere ya na abụ na a ga-enye gị WhatsApp nọmba anyị kpọtụrụzi anyị esi dị ekpe. Ọ dị ka ị na-amụ ya ịpụta ugbu a ga-eburu sọ mmanya bunye ofu onye hapụ onye na-aṅụ mmiri maka na mmadụ na-aṅụ mmanya ọkwa ya. Adịgbo ego anyị ego bekee apụcha maka na mmadụ na-aṅụ mmanya ugbu a ma ga-aṅụzi mmiri. Mba hapụ anyị ebute gị tanka mmiri.
kita ka ikwugo okwu nọọsụ ka nka mmiri for 1 year nọ ma achọ mmiri anywhere ị na-ebe ahụ na-achọ sọ mmanya bịa kpachakwara anya gị hapụzie nsogbu adịrọzi daalụ ma gịkwa bye unu chọrọ ka m ga-anwụwazie mmiri ka m nwụzie nwaanyị na-anwụ mmanya unu chọrọ ka m ga-anwụwazie mmanya ka m nwụwozie nwaanyị nwụga mmanya mba achọ m tanka mmiri Chibike kwere m nkwa ya ka m chọrọ ka ahụ for 1 year nọ m achọ mmiri. Hello. Hi. Hello. Anyị na-anụ gị nwoke ọma gaa n'iru. Asa bekee. Nwoke ọma. Nke menu. Udo, left, right, and center, everywhere, udo chiga. Nna mana bekee ahụ bekwa gị n'ọnụ o, ikwesịkwa na iwenata aka na bekee. Ị na-atụzi anyị akpa anyị na-atụrụ anyị Igbo ọfụma. Anọ m agbalịkwa ka m hapụ bekee aka, mana bekee kwa ahapụ m aka. Ejisiri ike nụ, because ọnọkọ Igbo ka ị na-emere anyị, obi na-eme anyị sọpọrị na polema. Ọwụ gị eziokwu, mana nke ka mkpa awụ. There is no harm in continuing to try. Mgbe mmadụ nwụrụ anwụ. Yes, maka nke weziokwu m agwa gị cheenụ na o nwe ihe kwuru dị ezigbo nnọọ mkpa. Mụ wee too ha n'ala Igbo. So for me to be doing this, ma ana m gbalịrị agbalị. In fact, yes. Na-akwado m nọ nke ahụ ka ị ga na-eme maka anọ m agbalị. Nsogbu adị, Ọga George na-akpọ from Ikorodu. Ọga George, ọ dị ka nke ahụ nke izizi gị bata n'ihe anyị na-eme ọkwa ya? Yes. Maka anụbe m aha ahụ na mbụ, che ka anyị kụpụrụ gị aka biko. Daalụ nwoke ọma. Kelee ya. Nwiyi owe aha ya. Agụnna nke mbelu. Nna ọkwa konkosa ka mmadụ ọsụ yiri na-ekolo onwe m. Odogwu nwoke ka ibu. Ịgbagbọgbọgbọgbọgbọm. N'elu ụwa. Unu na-emeta anyị obi aṅụrị. Ọkwa n'ihe ọzọ m pụtara ụwa eme na. Kedu akwa steshọn unu? Ajọtụ m tunu inu. Mba, amụzi na ahụ. Final bus stop bụ ya na. Ịnọgo na your bus stop. Hot, ị na-edetu. Buru ya n'isi Hot 93.3. 93.3. And not the final bus stop. Ada na tiketi ebe a. House 93.3 FM. Daalụ Maazị George. Ọ bụ na enwere ihe na anyị wetere unu kwado anyị akpọ unu na ekwentị. Owezụga ihe ọzọ nọ ihe alụ na. Ekwentị na ọ dị mkpa. Mpọkụ international na. Nyere anyị aka chacha dị ngwa afịa. Chere ka m kụpụrụ gị aka ọzọ. Isi gị nọdị ya. Isi gị nọdị ya o. Nwanne ịkpọghara ala hie mụ atinye elu gị ọnụ. Nwanne mazie nọ out of stock ka ngwa afịa gị ya na-alezi na out of stock. Maazị George enyela onwe gị nsogbu. Nsogbu adịghị. Ngwa unu emere nọ. Yeah, ma gị kwa. Ngwa bye. Ike nọ. Yeah. Asa ọtazikwa m ka esi ka gị na-esi na-end sikọ na-emezi ka o si adịzi asị mazikwa na ihe anụnwa bụ national television national televu ka anyị nọ ị na-emezi neme anya ya agbado anya n'obodo a neme anya ị ga-agbado ezigbo anya based on ka mụ ghara iche njilu gị ya here now. Hello, Ekpanye. Iwu APC. Gbam. Onye nna mpa. Siren nna ọkụ ma na asụsụ ndị polisi egbuzi na siren ka m gbuolu gị ya na nwayọ ha jizi nwayọ egbu na. Aka m dị n'elu. Gwa butuo mpa na ife adịghị eme butuo n'onye nke anyị ka ebe ghọtago. Nwanne m nwaanyị. Nwanne m nwoke. Ehihie ọma nwoke ọma eji eme ọnụ. Amụrụ onye na-ego na-ekwu. Onye a bụ onye nkụ. Onye a wee ego
ka mụwa ego left right and mpa maka n'aha gị iwu ihe gbasatụrụ ego ma kụpụrụ gị aka dị iche ka m kụpụrụ gị aka ngwe esi mgbe gara akpọ ndị be ga-akwenụ ya ndị be ga-akwenụ ndị be ga-akwezuwenụ so problem ndị anụwa nwere bụ na mgbe ọbụla itinyere ilu na junction ha na paakị ebe a kọndọktọ na draiva na-adụ aka n'ọnụ tinye aka na akpa nye m ego m nye my money ọ sị ya ka a na-afụ dị mgbe ọ batago tata nara ka otu si enye m ọṅụ tupu na ga na-agọzi unu na-agọzikwanụ gị na ọ ya na-agọzikwa gị mpa ọkwa asịsị na ọka nọ Malawi ka nnọzi na mama Malawi ọ ga-adị nresi ka m tụnyekwu mgbe fada na anyị nọ here na Tuesday Thursday Saturday asananya ya onwe ya na ndị ọzọ na-agbalị ịbata oge niile ọ sị na otego ọ malite chọwa ka ọ bata n'ihe anyị na-eme ọnya ka m ji agwa gị na asa iso na ndị na-adị agbalị ịbata enyela onwe gị nsogbu ọ batago taa ọ ga na-abata na-aga n'iru ka onye nwe ife a wrong number engineer nganga producer DJ 1 liter nwoke ma oluga self omego m and different nna ka ife na-emezi mpaka eko si adị n'ọkwado ogbe ọ gbawara ini ego nna ndị ike na-abata today ọkwa ndị ike nna ọkwa imenwu something na afọ you nenu ka nsi pasa na iso ibela ala m n'igwe na-asị m tinye alụ ka anyị mee matas mebe majik nwere ihe nji onwe m eme na ghọtago ebe a nọ na adị m jobless dị homeless ghọtago ọ ebe m na mmapụta nwere ihe nji onwe m eme n'obodo a onwe dị mpe ịnọ mma ayi na onye ime nwere ihe a nwanne ka ọ dị mgbe ọbụla anyị ji nwee by one on one mụ emeelụ gị matas ghọtago n'onye nke anyị ka ebuga ịgbagbagba enwekwa ike eme ya otu ahụ nke ahụ wụ ego ga-alụzi nke ahụ anyị trọst unu maka na unu wu ndị nke anyị ama m ka unu si eme ife bute ihe ọbụla ilega ka anyị tinye ya ebe a anyị tinye ya a na-enyekwa anyị oge na-ebukwa ibu ọkwa ịghọta onwere ala nwe ka o si dị ihe umenwuru anyị na-agwakwa anyị maka chamo agwago anyị na ọ na-aba ilodu sie moto mgbede anyị adịghị eweta returns ghọtara m nakwa ịghọta ebe si abịa na ụgbọ na-anazi otu okay by ya ikpa on Tuesday or Thursday mba ọnya na efe adịgo mma ghọtago mụ ajọs ya enwezi branch office na mgbada akwa ghọtago mmekwa ntinyekwa people ya na-anaka ọlụ m tiketi now for you igwe ihe ọbụla ị na-ele bute ya ebe a maka ihe anyị na-eme dị gị ụtọ ife anyị na-eme na-enye gị obi aṅụrị anyị nwa chọkwa ka anyị na-anọkwa ebe a na-eme gị obi aṅụrị in fact ọ dị possible ka anyị mewe gị from morning till chie were nwayọọ nọjie mana ịmagonu a sị na ofe dị ụtọ na ego siri ya iweta ihe ọbụla ị na-ele bute ya ebe a anyị tiri gị mkpu ya ịfụkwa n'oge anyị ga na-ebu otu ọbụla unu si chọọ ya anyị emewe ya otu ahụ ihe ọma hi onye obodo mpa na mụ ajọsụ na-agbala eshie tọch
since mana ọ dị ka uche ga-adịrị ya mba anwụnta nọ n'akụkụ a na n'afọ ime anụ udu mmiri ka anọ na nwaanyị ọsọ na-agbara isi etọch Adigbo nwoke ọma ana m ekele ekelekwa m gị bata n'ọgbọ onye amụma ngwa gwele anyị amụma afa dịgoro heavy today gwele anyị amụma ugbu a ngwa 1 2 3 go onye nsọ papa ga-efe na-eme onye nsọ na enyi nke ibu amụma na akaụntụ balansị ugbu a gwele anyị amụma maka afọ a dịkwa ka o si dị anyị chọrọ ka ihe ngozi na-abata nru left right and center ngwa let's go n'elu na akaụntụ balansị m na-edere amụma go ihe gwa m na-awụ na ihe m na-ekwu enweghị isi na-ekwu ihe m na-ekwu gị na-eti nwa iyo mpaka ọwụ iwu fake prophet onye amụma fake ka ịwụ maka ọnwụ na iwe ezigbo ya ka m na-ekwu ihe anyị kara ibugo amụma ana m egbukwa amụma ahụ hapụ ihe anyị naghị egbu amụma gị fake ana m egburu ụmụ iyi amụma ahụ amụma gịnị mpọmalụ gbachie nkịtị amụma gịnị wee gị adịghị ọpịọ wee gị ọ dịghị ọpịọ wee gị ọkwefugo ya na-eme na ada anyị mma n'arụ pọnwede ịnọ mma ọya na ịkpa egete saịdị anyị ka anyị nọrọ ya ọghọla ife nji onwe m eme na just ofu mbe n'igwe ndonye ilu yọtago nchọkwa ka ntinyekwa menụ m yọtago ya adọnyekwa ilu dị ya n'afọ ihe n'afọ ihe temfọ ya mụ ajọsụ mụ efichago olu gị ajọs tinyezi arụ n'ogbe ana m ekele obi na-atọ nsọ ahụ dị eziokwu onye ogbe ibe m kwa otu nkwọbọ na mbrọtọf nna chekeni ya na mụ anwụ afọ Nnewi oke Nnewi ezigbo Nnewi n'ụlọ ekwa nsogbu nwa aga blọs oke nwa ga bros ka ebu n'ụlọ ekwa nsogbu bye prophet fake a na-ekwu ya si ya gbue amụma ọ na-eti nwe iyo ka ahụ si wuru amụma bịa ma ọ wụ ofu ihe ugbu a ka m hapụ gị maka igwe onye nke anyị ị na-anọ na phone line gị 247 ma ọ kụọ 1 nganga igbo wụ the reason ị ga-eburugodo phone gị ọwụ na phone ka ị na-eyuzu ma radio ga-etune ya to Hot 93.3 FM na ọkụ 1 o'clock I would the reason si maka gịnị anyị atọ ka karịa mmanụ anwụ anyị atọ ọwụ nke ọnụ ịma na ọwụ nke ọnụ nke awụ one and only show eji eme ọnụ na Lagos ndị Igbo jigodo eme ọnụ nke awụ nke unu nke anyị nwiyo maka na taa awụ gwam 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 egwuregwu ka anyị bịara igwu ebe a nwee ihe dị ka egwuri ọkwefụrụ gị ọbụla onye ọbụla ya convince na ibidogodi n'oge sana ibido n'oge mebe ihe ụwa ọ na-esifugodi gị ibido n'oge bụrụ onye ụwa ọ nọ n'ụwa ka ị nọ ọ dị nọrọ n'ụwa Chukwu karịrị gị go pass you so Chukwu ka onwe karịbụ Chukwu ọsọsọ ya Chukwu karịrị gị ka m gwaga gị mana ka m jụọ gị maka ihe awụ gwam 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 anyị nwere egwuregwu anyị nwere ilu Igbo nwee okwu ntụgharị based on na mmụọ bụ Solomon mmazania na afọ ajụghị ugbu a si na ịbụ Solomon akwenụ na Bible si na onwe onye ga-aka Solomon mana ka m jigodo gị ka wise man descendant of Solomon apịa a na-akọ asị onye na-enyo ị na-anụ ya onye na-enyo isi ya na-ebu okay na ka m gbuwazie elu gị ya na ịma na mgbe anyị nọ na-aga skuul agwa m gị na skuul anyị dị n'iche n'iche hapụ akụkọ sagodi ihe a maka achọrọ m ka ndị ọzọ bata kwukwe maka ihe anyị nwe ilu Igbo gwam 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 na mma asa gị mana mma eji ọnwụ ihe ntị anyị na-akpọ mgbe a ọmụmaatụ bụga inunu gị maka ya ọmụmaatụ na onye na-enyo isi ya na-ebu bụ ịpụta na efu ofu pinọpinọ ghọtago na the pinọpinọ a na-aga somewhere
pụtara mebi ka mee 1 or 2 ihe pinọpinọ ga-emegode gị first butuo na butuo cheki eni anụ mgbe Chukwu kele ụwa ọkwa Adam na Eve ka o kele Adam na Adam n'afọ yo ọnya ka o ji kesịa Adam na Eve ma na ndị a niile obi ụtọ buruzie ha bunye n'ime gadin ma na-agwa gị ihe pinọpinọ jide mkpa na ndụ nwoke na iji ọgwa jos na-awụ m na nwafọ iwu so nwoke pụtazie na aga ma anụ pụtazie kama ihe abịakwute pinọpinọ n'iru esi ya asa ka eko si adịzi mụ abụ obi ngụ abụla ada achọrọ m ka anyị bụla ada obi ịpụtazie imenwu ụzide aka ntị na ịpụtazie ịgba nkịtị nnọọ ị na-echebili nwa pinọpinọ tinyezie arụsọ ngwe wadago ka o si adị na ngụ eburuzie full HD gị na based on mkpụrụ anya gị na-enyozi na cheki ọnya nwa bụ na ị na-enyo ọnya bụ na ị na-enyo isi ya na-ebu cheki reasoning ịbatago n'ihe anyị na-eme onye ọma ekene m unu ọzọkwa aha anyị ekenekwa gị ọ dị ndụ na-ekwu ọ dị ndụ nke a bụ onye ka Solomon ịkagodo Solomon ka ahụ ka mma ma ọ gwụ na ilu Igbo onye dị ndụ goribe ndụ udo dịrị ka izi ka emere unu nwunye ọkakanụ obodo ịgba gbọgbọgbọgbọgbọm nwunye ọkakanụ ịgba gbọgbọgbọgbọgbọm nwanne ọdụ ahụ ọgbata osu nke na-enụ m na ọkwa ha jọsụ mezie m minista kọmishọna ambasadọ ihe niile n'ofu m obere nwa dịka m obere nwa dịka m nwaonye ọnụta na-eburu eburu nwanne ịbata n'ime ogbe mee ka isi fege na-agbago baya ọchanja onwe ka o si dị dawe shautuo nwiyo n'afọ abịa na-erizi n'onu ga na-erizi mmata ga anụ ma na onwe ka o si adị isi adịa na-etinye isi na saịdị ọmụọ na umeru m nna unyelu nsogbu anyị unyelu nsogbu anyị Maazị Ọdịndụ ama m na ahapụ gị na Nwiyo unu ga na-akpọ striti akọ ka unu si wee bido na mgbe unu yiwa pantị ya gawari mana nke ahụ emechie ka unu kpọwazie nke ahụ were n'ofu na ilu Igbo anyị nwere gwa ntụgharị na nke ọzọ ka m nye gị ilu Igbo ofu ilu Igbo a nke a sị aka nri kwọọ aka ekpe ngwa anyị ihe ọ dịrị nwoke mma ọ dịrị nwaanyị mma maka nwa bụ nwoke nke mbụ bụ na ọ ga-adị nwoke masịrị nwaanyị mana gụwa bụ nwoke ga-eme nwunye gị nke ọma nwunye ga-eme gị nke ọma onye anụbeghịkwa nwaanyị oha onye nke anụbeghị nwaanyị onye ọbụla gị na-abụ ọgụ nke mbụ ọ bụ na ọ gị na nwanne gị na nna gị ndị bụ unu bi ndị mụrụ ga-emere gị nke ọma ma izugo n'akwụkwọ ekwela m were pinọpinọ ma ezampụ iji nwunye biko hapụ onye ime gị ikwere ihe ife ịnweta ego ya akụpụgoro m gị aka ọredi hapụ pinọpinọ mee nke mbụ isi m mba na pinọpinọ bụ based on di na nwunye ka ị mere ezampụ ghọtago ọkụma na nwaeze adịghị efu na mba agwa gị onye abụ nwa afọ Igbo onweghị m gị n'ụwa ka Igbo na-asụ dafee adafee amụrụ anyị n'ugwu Awụsa ahụ anyị mego n'ihe dị otu ahụ ebe ọbụla ntị kụzilu gị Igbo nọ na-adị ume anyị adịgodi happy 08182426591 akara ekwentị anyị biko anyị mana anyị na-enye onwe anyị obi aṅụrị mana ihe nke anyị mega taa wụ gwam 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 ịbatakwa ikelecha anyị biko gaa n'iru họrọ na ofu n'ihe anyị nwere ka anyị jụọ gị ya ka ịsaa ya ka anyị wee na-agakwanụ maka anyị sị ka anyị kọwazi ihe ọzọ o nwere ike anyị hapụzi ihe anyị bịara mewezi ihe ọzọ ana ọ gaghị adị mma biko ịbata ka ime ya otu ahụ daalụ ehihie ọma hi onwe onye chọrọ gị okwu gị olu gị dịka ọ dịrị tinye ya fuel na kịta ka ị bịa nọ ka onye anyị na-akwụ afa mbụ Ifeanyị nke awụ nke izizi gị bata n'ihe anyị na-eme ọkwa ya yes ma aha ka nkụpụrụ gị aka yes ọ ka o kwesịrị ekwugo ya m na ọ karịrị akarị ndị na-achị bata be Ifeanyị ka ebe isi akpọ ụdị m na bariga ka m ji oke o nwere ihe ịchọbụ ikwu isi na ọ dị ka ị na-abịa nwụ n'ihe anyị na-eme ọkwa ya yes ma mana ị batabeghị kpọba anyị nke awụ nke izizi gị kpọ anyị eziokwu ma eziokwu
hapụ nke ịma onye award Igbo ego bekee nke ọbụla ịchọ ga họrọnụ hapụ ma ọkwụkwọ ya ọzọ ezigbo ya ada ngwa sị ka m nye gị okwu ntụgharị okay ị chọrọ ikwu ihe ọzọ mba onye chọrọ ịgwa m na yes asị m ka m nye gị okwu ntụgharị ka ị tụgharịa ya n'asụsụ Igbo ngwa were nke a sị please stop confusing me. Please stop confusing me. So ya n'asụsụ Igbo. Ọ sịrị biko akwa na prayer. Gaa n'iru. Ọ sịrị biko enyela m nsogbu. No, I didn't say stop disturbing. I say stop confusing. Dika confusing me. Stop confusing me. Anụmanụ Igbo ọfụma because anụmanụ Igbo ọfụma biko. Ọ dị mma enwe ha nsogbu. Anyị baba anyị achọghị itido. Anyị ga-enye gị ọsịsa ya nke ka mma. Anyị achọghị ịbọcha. Nke ka mma awụ ma ị na-anụ ya ma ị na ha anụ ya. Ịbatago ịgwa nwa afọ Igbo. Anyị ịbatago n'ihe anyị na-eme. Nke ọnwụ na anyị jụrụ gị ma ịnweta ha ya. Tupu anyị ahafụ omume nke taa, anyị ga-agwa gị ọsịsa ya so that ga-enweta ya ịnụkwa ya ebe ọzọ ga-ama na otu a ka esi ekwu ya. Kwa ọ dị mma otu ahụ. Yes, ma. Thank you, sir. Welcome. You're welcome. Ngwa no daalụ. Anyị heavy. Ihe mmekwu unu nkwa. Ekwu unu nkwa, ekwusi unu nkwa ike ma ọ nke nnukwu owo. Ihe ọbụla asụga. Mana maka n'asụsụ Igbo erika enwe variations. Ọkwa ịma. So owo na ịbata onwe ka esi ikwu ihe ọbụla ma ịghọta ha ya anyị ga-enye gị ọsọ ya tupu anyị hapụ nke ya ka m na-amụ amacha m ya onwe onye wuo mgbanọgụ ka anyị bịara ebe a emume Igbo ka anyị mega ihe gbasara ndị Igbo isi Abia steeti isi Enugu isi Imo isi Ebonyi isi ka ebe ọzọ Delta ebe ọbụla isi n'ala Igbo ihe a wụ emume gbasara gị. Okay, 08182426591. Ma hapụ ebe a na-agwa ha gị that na ịchọ iso anyị na Facebook Nganga Igbo. Ịchọkwanụ ka iso anyị na Twitter na Instagram Nganga Igbo Radio Show. Biko, ọ dị mkpa. Hello, onye kpọnyere? Ọkwa ife dị mma onye nna. Ka o si adị? N'elu ụwa ka nọ na-atụgharịkwa ntụgharị. Mba udo dị. Ada bekee. Nwoke ọma. Adọla mma. Ọmụwa na maybe that. Unu asịkwa maka kwee nke gị kwugodu nke gị ka m nụgodu nke gị first. Ma ọ Olee gịnị? Udo na-achị na ọkwa obi aṅụrị ka anyị bịara ebe a ime onwe anyị. So udo chiga isi gị ka m nye gị ilu Igbo ka okwu ntụgharị ka okwu ntabi ire ke nke m menye gị. Ngwanụ ka nye gị nke a si ihe ọjọọ gbaa afọ ọ bụrụ omenala. Ihe ọjọọ gbaa afọ ọ bụrụ omenala. Gwanye m ihe ọ pụta. Ihe ọjọọ gbaa afọ ọ bụrụ omenala. Ị na-achọ ịgwa m na nke a siri ike? Ndị si aja na obi m. Ada nke a ụka ebe nke a. Si na nke a gbara akpụ. Ngwa ka nye gị nka. Ọ gbaala ọsọ. O meela fim. Ihe a o mere mim o si ebe a mee mim bazie n'ebe ọzọ. O jizi spiritual invisible transportation ka ọ bụ invisible flight. Ihe ọ gwagodo ego bụ na aja na obi mụ adịghị emesi. Ihe ọma. Nwoke ọma si ebe ka ebe isi? Ejigbo. Okay, Chibike si ka ịkpọ anyị ọzọ.
Chiboy kpọgbu m fon. Oh, nke a wụ Chibuike ọzọ. Gwa m nkịtị biko. Onye na-akpọ na fon na onye na-akpọ Gwari. Ọ sị na ya na-akpọ anyị na fon dizi ka ya na-achọ ibe Aso Rock. Biko kemgbe na-abakwa na Aso Rock ahụ. 1 o'clock ka m bido kpọọ nọmba. Sorry osi anyị n'aka ọkwa ka ị na-atrai ka ị batakwa ka ndị ọzọ na-atrai kwa ka ha bata nke ọwụ na-abata mana anyị anaghị eme selection nke ọwụ na-abata anụ anyị were ya gbaghalụ anyị biko daalụ nwoke ọma ngwa nke ị chọrọ n'ime ihe niile anyị nwere ilu Igbo ka okwu ntụgharị ka okwu ntabi ire ntụgharị okay ka m nye gị nke a nyere mmadụ before ka mma ihe nweta ya nke a sị please stop confusing me Biko kasị imegheri m anya. Okay alright nee ya were ịwụ nwa afọ Igbo ịma ihe a na-ekwu ya ka m si na-agwa onye ọbụla onye bata just try your best onwe ihe dịka ama m ya anya na-eme ihe ahụ ebe a onwe ihe ọzọ m na-enye gị Igbo mana ọkwa ihe ọjọọ ya amakwa m ya. Oke ngwa ka nye gị nke ga-adị mfe nke a sị ụbọchị niile wụ nke onye ori mana ofu ụbọchị wụ nke onye nwe ụlọ ụbọchị niile wụ nke onye ori ofu ụbọchị wụ nke onye nwe ụlọ ngwa nye m ihe ọpụta Nigeria for example. Okay. But Chineke ya bịa na Nigeria ife eme Buhari. Ewo. Ife eme Buhari ya ha. Babutu mụ esoro na nke ịnọ na ya na biko ha. Ọmụmatụ gị nke a aka m adịrị ya hoo ha. Nye anyị atụmatụ ọzọ hapụzie nke a hapụ nke ahụ nye anyị ọzọ nye anyị ọ gbaala ọsọ nsogbu adịrọ ihe ị ga-emere anyị wụ ịbata inweta ọsịsa ma ị nwere ọsịsa ihe anyị jụrụ gị were ya nwayọọ nye anyị ọsịsa ahụ ọkwa ime ebe okwu m jega were ya nwayọọ nye anyị ọsịsa ahụ Chim gọzie gị ihe ọma olu a pụrụ iche olu a bụ onye na-atọgbu something anyị na-adọli gotago bypass na-adọli ka nna ahụ ka ego si adị mpa anyị nọ mma oke unu mere ọkwa anyị na ebe unu hapụla ebe ị hapụla anyị ka anyị ka nọ daalụ n'elu unu dị ụtọ nnọọ thank you ị gwabekwa anyị aha gị aha wụ Emi ana m akpọ na Aja Lagos ka ị nọ na-akpọ anyị Emi ọkwa weda ebe ahụ dị oke ọ dị oke mmiri adịghị nnọọ agaghị ezo ọzọ ọ dịgo oke nke o ziri ezo adịgo anyị oke ngwa ọkwa ote gị bido na-ege nganga Igbo Radio Show ka nke awụ nke ọhụrụ gị taa awụ nke mbụ ya bụ taa awụ nke mbụ gị ị kara ikwunu ka m kụpụrụ gị aka dị iche first a na-akọ gịnị dị daalụ nwaanyị bekee kịta ka ị bịa iji anyị mkpa so ịbata anyị akọrọ gị aka dị iche imere nke ọma ngwa ịnụgo maka ihe anyị na-eme ọkwa ịma Tuesdays niile Thursdays niile pụta na Saturday 1 o'clock to 2 o'clock anyị na ebe a na-enye unu obi aṅụrị ọka m nye gị ilu Igbo ka okwu ntụgharị ka okwu ntabi ire okwu ntụgharị onye isi mụgodo amụ a gosigodị na ya awụ aka mpa adịgodi m shọ na ya awụ aka ka nchebilizie gị na ọchị aka m na-esi mụ ga amụ na ama ịda ya mụ ya jọs gbapụ elu gị fim na amụbalụ gị amụ na ngwa maka na nke awụ nke izizi gị bata na nganga Igbo Radio Show ana ama m ka ịbata nke taa na ị ga na-abatakwa ọzọ ngwa were nke I am so addicted
to Ngangigbo radio show on Hot 93.3 FM. Otorogo. Ọzọ. Akwa nkwulu ekwu na watch aka mwa yesi mwa amu now. I am so addicted to Ngangigbo radio show on Hot 93.3 FM. Awụla ka m n'ala maka ịgwago ya na ịmụ afọ. Alright, let's come. Gbalie na haba. Yes. Okay, ihe gbasara nganga Igbo radio Hot FM. Ọ na-amasị m nke ukwuu. Maka na ị gbalịrị mma kụpụrụ gị aka o. Ọ dịghị izi ịgwa gị nke wee eziokwu ihe fa na-arụ adịrị izi ị gbalịrị so ị na-ekwe anyị nkwa na ị ga na-abata n'ihe anyị na-eme every Tuesday, Thursday and Saturday. M ga na-abata mmụọ. Daalụ maka nke ahụ kwa ma kụpụrụ gị aka ọzọ maka idizevre ya. Yeah, that's the spirit. Daalụ nwoke ọma. Daalụ. All right, bye. Ka m wee nwayọọ si ya bye. Nwanne ebe a just na-observe go. Ka mmasị gị bye, iwu onye mmasị gị bye. Mụ amatu na iji asa onye ọbụla call. O nwere ndị ya bata hello, nwere ndị ya bata hello, nwere ndị ya bata. Ndị ọsụ na-eme gị observe here. Mewe na observe. Hello. Hapụrụ m nke a, mụ nwe nke a. Hello, nne ka ime. Adị mma, ehihie ọma o. Ehihie ọma. Nke a blood tonic. Nne gaa n'ilu, afọ gị na-ebi isi akpọ. Iti. Na-agwa ya okwu nne, gaa n'ilu na-agwa ya. Hello, nwa, afọ gị na-ebi isi akpọ. Aha wasawa nọ first. Asa nwa. Asa baby. Nke na ụwụ ọmụma asa alụ. Nke na ụwụ ofe onugbu akwọrọ aka wee si. Are you not telling me? Nwa ka ọ dị n'ebe ahụ ị nọ. Eche m ị ga-ebule igodo ya ka isisi ya nwa. Ya bụ national television. Passengers na-eme radio na enjoyment. Nke emetụta. Maka unu ka anyị ji weta ya. O nweghị ihe ọzọ. Nke ikwu na-emetụ na my esophagus. Na my esophagus ka ọ metụ. Ka m nye gị ofu n'ihe anyị mega taa. Nye m ya o. Na akwụkwa n'aka mma nke a fat nke m na-emezi ugbu a wụ just Hot FM and Ngangigbo. I am so addicted to Ngangigbo radio show on Hot 93.3 FM. Kwere m ya n'Igbo. O nwere ajọ jụrụ m biko aghọta nke. Asị m I am so addicted to Ngangigbo radio show on Hot 93.3 FM. Sọrọ m ya n'asụsụ Igbo. Baby girl, sorry. I am sorry. Ọkụifugbo ka isi chụọ asa chọta ama ọsọ. No, nsogbu na ike. Sorry. Ngangigbo. Chai, ifugodi ihe ndị Igbo na-eme ebe ndị Igbo na-emegodi ihe gaa ma na ọ na-adị apụ iche. Maka anyị adịghị eme ya just for the sake of it. Anyị na-ejigodo style and polished way wee na-eme ya ka ọ naba. Maka ndị ahụ na-ajụgodo anyị anyị chọkwa na ibute ngwaahịa anyị ka ebe ka anyị ga-esi bute ya just dere anyị edemede depụrụ anyị ozi tinye ya na nọmba nke 08060121056. Edemede sọsọ biko o nwere ihe ọzọ just edemede depụrụ anyị ozi si na ị chọrọ ime ihe omume like adverts 08060121056 60121056 ọgwụla from there anyị nwezie business anyị ka anyị mara onye nọ n'ekwentị anyị. Ehihie ọma. Ehihie ọma.
ka isi emekwa n'ebe ị nọ nke anyị just na-eti ya onwe ihe na-ayagharị ebe ị nọ Mba, enweghị ihe na-agagharị. enwe ihe na-ayagharị ngwanụ na mee na ọfụma na gwa na anya aha gị na ebe isi akpọ na Oke, afọ m bụ Emmanuel nke mbụ gị abịa ịbata n'ihe anyị na-eme nke ahụ nke izizi gị bata n'ihe anyị na-eme nke a nke izi nee ya were si gị n'iwu nwa afọ Igbo maka na ịma ihe anyị na-eme dị gị ụtọ ga-afụ ka gị bata iwe ezigbo nnọọ onye anyị ji eme ọnụ ọ na-asọ m ụtọ nke ukwuu anyị mana na si gị na ọya ma anyị ji na-ebutere gị every Tuesday, Thursday and Saturday ngwa maka oge awa ọzọ ya anyị gị nwa wụ the last person anyị na ya ga-ekwu họrọ na ofu n'ihe anyị nwere taa ka anyị mee ya ngwa ngwa ilu Igbo okwu ntụgharị na okwu ntabi ire nke chọọ ihe tagaghị alụ okwu ntabi ile okay na okwu ntabi ile a were ọ dị very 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 easy ibe akwa n'elu akwa gị adọrie ibe akwa n'elu akwa gị adọlie kwe ugboro atọ sharp back to back ibe akwa n'elu akwa gị adọrie ibe akwa n'elu akwa gị adọrie ibe akwa n'elu akwa gị adọrie sigi ka ihe na-akọzikwanụ ka ihe ọzọ akọga sigi ka mkpụrụ ego gị kisses maka ndị na-eme ego degoli isi gị ọnọdụ ya ị mere m obiọma gị nwa wụ the last person anyị ga-nara call ya taa join ya anyị ọzọ na Tuesday daalụ nwoke ọma bye wiyo nke anyị nọ ka agbalago mmiri orisi gị just be calm are you okay mụ just na-eche ihe mụ na ihe ga-eje ọkwa akwụkwọ gị nkwasị gị na a ga-ebutere gị crates and mago bottles niile dị iche iche so calm down be calming down ọ bụla nke a na-ewute m ihe na-ewute m na bụ na daa pino nke a ngwa gị nye m nọ mbịa that day si mụ bịa be ha mụ alụzie be ha fụzie na gate military zone so mụ mekwa ya ụtọ since ya na-echeki ọnka obi baa na the house ka obi onweghị ga-eme n'obi sie ike mba adịa na military zone si gị badia ha mee anyhow with the afụgo m ụdị ịfụnanya enwe n'ebe nọ mba na military zone ka eme ndị m ka etinye m na gadrum ka etinye m na gadrum put your head di ya bịa ka anyị lawazie nụ ka anyị mara anyị ga-aga ebe ọbụla ị chọrọ itinye isi gị ụmụnna ebe anụ ka anyị ga-eweta nnọkọ anyị n'isi njedebe nke ụbọchị tata wee kene ndị niile sonyere anyị ndị gbakwanụ mbọ ịbata n'ihe anyị na-eme mana maybe one or two reasons ha bata nwere nwanne unu bụ ndị anyị na-ekenekarịsị ngwa chebilizi anyị n'ụbọchị Tuesday anyị ga-anachetakwa n'ihe mmemme Ngagị Igbo Radio Show na-abịalụ gị na Hot 93.3 FM na Lagos na ebe anụ ka anyị bata ka anyị wee na-eme ụmụ Igbo obi anwụrị ka anyị na-agwa ụmụ Igbo ka o si gbatakwuru nwanne echezọkwana Nwiyo Chibuike Obiefuna ego bekee ịkpọmadụ Igbo ịkadị right ka anyị fụzie na Tuesday ka chi fono. Ngagị Igbo